ndị be anyị bịakwanụ nụrụ ndị otu Fabulous onefa ha eme ndị ntọrị mmadụ. Hei, na ka ejidela onye nke bụ Fabulous, onye nke unu furu foto ya ebe anụnwa, na ndị otu ihe ndị ọzọ na fa anọzikwa n'ọsọ maka na fa ama na ọrụ akụgo. Onye nke unu furu abịarubie kịta anụnwa, o nwekwara m okwu agwụ nke ya ebe ọ na-achụ àjà, ebe ọ na-edegasị ego one ndị atọtara ya akwụfa. Unu makwa na onye nke bụ Fabulous na ife gbapuru ya afọ bụ onye Dr. Fatoje nọ nke ahụ chepụtara fe ọkpa n'ezi. Unu amakwa na onye nke a bịarubie kịta o nwekwara ụmụazị, unu ya afụcha ma akwa ụmụazị ma foto ụmụazị. Hei, na ka ọ nụrụ na onye otu ya n'aka na-abaghị ogi otu aka, o wee kpọkọla ezinụlọ ya wee narie wee rie mbamba ọsọ na-enwetabeghịkwa foto onye nke anụnwa na afụ foto ya na-aya etinye ya n'ihu akwụkwọ ka ndị obodo ya marụkwa nọ ntọrị mmadụ ka ọ na-alụ. Ọ ya bụ ebe ọbụla ọ gbatalụ, kọmuniti ọbụla ọ gbatalụ, ka oke n'ọtọ ngwere n'ọtọ, ka fa kpọkwa ndị uwe ojii ka abịa kpụrụ ya malụ na ndị otu Fabulous na Nkpor ndị na-atọkọtị mmadụ, ndị ji mmadụ ibe fa achụ ego. Nwekwa na ife anya afụkwana nwoke ji ụmụazị ma jide nwunye. Ọ na-eme inu na nwunye ya amaghụ ife di ya na-alụ, na di ya bụ ntọrị mmadụ ka ọ na-eme. Ị nọrọ ebe ụmụ ubi gụ na ụmụ ị na-akpọbata ndị ịtọje. Hei, bịakwanụ ka unu fụrụ n'anya unu na nya bụ ife na-apụzikwa n'egwu. Dimkpa ji famili jide ụmụazị, ọ na-agba moto na-eri ego na-efe ego, eche na bizinesi ka ọ na-eme. Amahụ na ọpapa onye oshi apụta fa n'ụtụtụ na ehifie fee jee ebe fa nwere chọpụ jee nọrụ, olu na mgbede fee si ụmụ nwoke ibe fa jee gbaa bọọlụ, olu n'abalị fee bula egbe kukuma na-achọ onye fa ya atọrụ na-ezu oshi. Ọbụlọkwa sọ ntọrị na fa na-ezukwa oshi. Hei, nwunye fa na-asịzi fa gịnị? Fa na-eri ego oshi, ego atọta na mmadụ. Oge erugokwa mgbe ya bụ akpụrụ fa akpụrụ nwunye fa, na ndị nwunye fa amazikwa ife di fa na-eme n'odo ya ike. Nke a bụkwa arụ. Na nke agwọ onye ọzọ ndị otu Fabulous ebe onye nke arụ unu dị ya nke ahụ ebe ọ na-agwọ ọgwụ shara nke ya bịa shara na ya ndị ada obodo ha bịa shara na ya ebe a na-agwọ ọgwụ kwefere ebe a na-agwọ ọgwụ ebe kwefere ebe a na-agwọ ọgwụ pụta nke agbafụchara agbafụ ebe a na-agwọ ọgwụ dị ya ebe a dabiri ebe a zuo ori ekinapụ ndị mmadụ. Kau kitchen ada ya, was begitu ya bang, ya, dar, do nonsense tu, was begitu bang, was begitu. What do you have to do? Nonsense. Finishing house ya nonsense. Bili ya ada bang, was begitu mana? Was begitu nonsense. Was begitu apa hal macam? Wah ya bang, nonsense. Mandi mungkin. No como hay tantos. Ya está ya toilet. No first finish. Thank you. Let's finish. See you. Kau apa lo dia? Kau apa lo? Nonsense tu. Aduh ya. Ano apa ya? Ya berapa dia? Nothing. Tara think I'm going to get fantastic. No, who do want to do it? Hey, I don't know. The picture of my career. The picture of my. I have that. Look at that. I quite because you're not a match when I do want to name. I don't know all sources. I'm going here now. One says like that, fake like that. Where be Jaga? Maybe I want another came with the Azure. Nah, I pondo.